n'aka ndidi kobi okwu da mụ nwa ekesapụ ọnụ si ma ekezu ego egote nzu were uzudo maka ndị nwụrụ anwụ ọmụlọzie n'ọnụ ụlọ megụ ebie ibe edobere nwa alagharịa n'ọta nwarịa nwa nwetala nne ya ma mkpụrụ ya ọtọ ike ngalobi irori oke ekwele obodo akọ ọbụdị nne a na-esiri anọrị ka a na-esiri ndị ọzọ egbo ogologo nze na-ede mụ na-ede dibịa na-ede mmanwụ na-ede ọbara tụrụ na-ede onye amụma na-ede ndị mmiri ma gbuo obute obute kiribe ogidi kiribe mmanwụ egbo ọgụ malụ mmanwụ ibe nekemo echekwa ngwa ji agụ oke agụ akpa ewere ngwa ji gị oke wee gụ akpa na akpa ya akpọrịrị tigbo ogwu kiribe ma ogidi kiribe mmanwụ nwa obodo agụ nwa nwa nchi isi mba nwa ichi egwu mbụba nna ya ji gbanwere onwe nwoke dị ete akwụ dị nnekwu ịgbagwa anụ na-ete ọbara nwoke m n'otubo na-akpa ma akwụ ime ọbara tụrụ n'ebe ọbara kwụ na-ede mmanwụ ọbara tụrụ dibịa ebe ọgụ o nwere ibe ji wuru nka kwụrụ ụzụ wuru dibịa wuru ibe niile na-abụ aba mba na-abụ ọbịa ọwụ mbe dị mbe ka m ji agbara onwe m aba alaye aka ga-alụkwa na oji omee ibe ọlụsị abụke malụ mgbo na-agwa agwa ọkwụ ya ọkụkọ chasiri onwe ya bụ ọkwa nna ụzụ n'elu n'igwe ma ọ bụwa na obekegharị ịmakwa na obeke mala ọchị nkịta atụcha ụzọ naba na-ebe edebe okolobịa ọgwụ na jekwa chụwa ego nganga okolobịa akwụkwọ ego egbo ntị ka ọ na-eche ede wụ n'obere mmiri alaye ejebe m ụjọ eti mmanwụ na onye ụjọ ada etiro mmanwụ owu uche ugo na amụ ugo nzu ubechana aja ada ejuru eju o metere ji na ototere ji awụọ na ofu ibe o nwere ibe ji onye na udo ka ọkpa anya ogwugwu nnekwu eji ji na-etarị nkwụ were ụgbọgharị ọji nwoke m onye karuo na ote na ọma lụọ ọrụ nsị jide n'ọba ahụ lapụ n'ọbụ nkakwụ o si nwata jide ngagwụ nyado obere mmiri ohe ejikwa aka ududongo ogugoro mmụọ ududongo ogugoro mmụọ ego nwaanyị agụrụ mmụọ eji ese m ọbụ ọgụ nnene mmanwụ ekele m anya ka njụọ nke ibe n'anya ote gbogbo na mụ na-ejegara akwụ nwerenwu eyemenwe osimiri were ọsọ mmiri wee kwaba aka eyemeje na iko nnụnụ gbara nzana bụ ọgụ na-ede mmanwụ achọwara m onye ọja mụ na ya eje ibe ọ bụrụ na onye ọja etorugbo ụmụ oke iburu jewario ndidi kobi ogwu ji amụ nwa ebe ọgụ ibe dị iche dị n'iru enwe na onugbo maka na oke agba na-agba ọdụdụ ele anya ọkụ ugwu mgbe ochie na-echetara agadi oge bawa ọmụ nkwụ ebe ọgụ osimiri bụkwa ibu n'ụgbọ ka eji aga ya ebe ọgụ aka mara oji ekwegbekwe ndị a na n'aka tibu ogwu gị kiribe ogirikiribe mmanwụ bọtị na-eti mmanwụ nwaanyị a na-esiri die nri osiwere die nri mma gwabịa na-aba inge n'udo okwu anya ọnụ ndị otu yo ma chugbo ndị iji ndekwu ihe atụrụ bosi agwọ ma okpu obosi agwọ ma alụzi na-ekuru agụ nwa chigbo ebe ọgụ nwoke m
ebo ibe na-akpụ ụzụ mana ọkpọtụ obodo ajụrụ oyi ebo obodo nwe obodo akọ nzedo na-akpọ na ezedo nkenu onye ụsọ otu ume na-akpọ n'ala ndị nwetala nne ya ma kwụrụ ya ọtọ akwụna gbagharị ọnọdụ ọzọ n'uche nga ebe ọ sọrọ nwa nwaanyị na-akpụ ala na ụmụ nwoke ya ederiri ya n'ibe nsori ụzụ n'elu n'igwe ma ọgbawa na obegagharị ụbọchị ụzụ na-akpụ ụzụ ya ma n'ibe n'elu n'igwe na ọbụla egwe n'ọgwụ oge na ọka ji eti egwu ori udo ebo mụ udeneji ọba eri aja maka na nne m riri aja n'ugbo mụ udene na-eji m ọba eri aja na nna m ji eri aja n'urugo ibe egberio na-anapụ ụmụ udene n'abọ nweta bụ nnọọ ka ọ bụ mgbe anya ọmụ aka n'ike ọ bụ nsị anya si ejizi na ọsọ edi achụ edi chigbo gwara m ndụ wazielu mbụ ozi be ejizi na ọsọ edi achụ edi ọsọ ediwe ibe dike na awụkwasa na okwu bụ ma onwe ego si chọọ iji ibe ọbara atụrụ dibịa dibịa oke ga na-agwa na agbata aba mma dibịa kwụcha igbo mere ọzọ obe ka ọkwa nna okenye mere anya ka olile amosi m ụmụazị anara na ibie n'ike mgbe ọgụ olile maka na nwenu malụ mmanwo otu nwụrụ aka na mụ ụmụazị egorita anya na-abịa etuto etogogwu a na mụ ụmụazị kụ onye nkwu tụrụ ugo ọbụla ụlọ omenala emepụ ọgwụ oburu ibu ọgwọ ịbatabe nwanne ya na-eme nka ikpalụ na ya aka n'isi mma mata ekwene ka ome nka bụrụ arịrị na mmụọ ego ori udo ọbadakụ